ụmụ ibe anyị ekene ụnụ, ụmụ ibe nwanne ụnụ nwoke nọ nso ekene ụnụ. Anyị si ka anyị kene eke, kene orie, kene afọ, kene nkwọ, kene ndị mbụ, kene ndị ọkpụ, kene ndị ekede, kene ndị ichie, kenekwezie ndị amaala ibe m ndị ọ ga-adịrị mma, ndị kwere n'ihe otu kwuru. Ụmụ ibe dịka anyị si kwuo, tata bụ orie. Orie ga-eritere anyị ihe ọma. Ụmụ ibe dịka anyị si kwuo, anyị ga-akọwara ụnụ ihe gbasara orie, ihe ndị Igbo ji enwe orie. Anyị nwere eke, nwee orie, nwee afọ, nwee nkwọ. Ya bụ izu ahịa Igbo, ịzụ ahịa Igbo, izu ahịa. Ya bụ eke, ya bụ orie, ya bụ afọ, ya bụ nkwọ. Anyị mere anyị ji ekene eke na orie na afọ na nkwọ n'ọha nwa bụ ndị anyị gbadoro ụkwụ n'elu ha wee na-eme ihe anyị na-eme. Ụmụ ibe, tata bụ orie. Orie ga-eritere anyị ihe ọma. Kedu ihe mere orie ga-eritere anyị ihe ọma? Ndị Igbo kwuru okwu sị na nkụ onye kpara n'ọkọchị ka ọ na-anya n'udu mmiri. Udu mmiri na-ekwu maka vegetation, plantation, agriculture. Ọ bụ na udu mmiri ka ị na-idiri ikeji n'ọba, ị ga-ekeji n'ọba. Ọ bụrụ na ike gị ji n'ọba, ụgani na-abịa. Maka na mmiri zosie, ịkọsịa ugbo, bifo ihe i mere n'ala epuo, ị ga-eri nne. Ịghọtago? This is where our mothers started food processing. So that ọwụ na-akọsi ugbo ewee na-eche nke kọrọ n'ugbo ka o puo, enwenwe nke a na-eri. That is how we become manufacturers. There is only 4 things. Ihe niile ahụ ịfụ na supermarket, there is 4 things: the grain, the vegetable, the fruit, and the tree. These 4 things ọ bụ nyanwa ka ịfụrụ na the whole supermarket. I said the whole supermarket. A young business consultant promise you to create a trade and commerce in Igbo land through this grain, through this vegetable, through fruit and trees. We are going to make Igbo land booming through simple agriculture. We are consulting firm. We are here in Spain. We have witnessed the Spanish development. We also want to apply the same ancestry knowledge we learn. Abụ m nwa amụrụ n'obi. My grandparents bụ ndị amaala. I was born in amaala. We live in Amuigwe. So I understand ka esi eme ogiri, ka esi eme akamụ, ka esi eme agidi, ka esi eme abacha, ka esi eme mgbadume, ka esi eghe akara. Ihe needed bụ innovation of these things. If you are a supermarket seller, a trader, or a shop owner, we can make you grow. We can give you something, because every of our clients must have a brand, and that brand must have a future. That future must have a benefit. You cannot, because a marketplace in Igbo land, market means solution solving, problem solving. That is business. You want to solve a problem to somebody. It's a gap analysis and the bridging the gap. If you don't bridge the gap, then you have, that is why you see na njahia ji m njahia dị. That is where njahia comes in. Every human being is a consumer. Onye ọbụla na-eri nri, onye ọbụla na-eyi akwa, onye ọbụla na-asa ahụ, onye ọbụla na ihe. That is all these things. Ihe eji asa ahụ, ihe akwa, akpa okwu, all those things be he need. Not all this one a na-akọmpa. What you need is food stuff, cleaning utensil, kitchen utensil, clothes. Anything you need in your body is what you need. That is necessity. Every human being needs it. Every human being needs it. So we are going back to what our ancestors left. So we are going to innovate it. If we innovate it, ọ na-ama ndị Igbo sị na ihe dị mma na anya agbara akwụkwọ. Ihe dị mma na anya agbara akwụkwọ. We have something to offer. Anyị bụ a young business consultant. We doesn't have to tell you that you need millions to start a business, and you don't also have millions
to become a millionaire. What you need is goal, vision, mission, and the purpose. You must, before this thing, have the philosophy of what you are doing. What is the philosophy and ideology? Then before we can place a goal and objective of the goal. So we have basics, knowledge of Igbo business philosophy. Nwanne, Igbo ka anyị na-eme. We only understand trade in Igbo, commerce in Igbo, manufacturing and industrialization in Igbo methodology. Ọ anyị na-ekwu maka ya. So we are bringing something new. We are bringing something different in the market because it's about innovation. So we come to innovate what we have. We are bringing food satisfaction. We are bringing surplus, sufficient into the market. So people will eat enough. And by people eating enough, you become a millionaire. By people become satisfactory in the business world. Simple, because you are. If you do it, they have belleful, but you will have money belleful. It doesn't require a much. It requires this. This is what it requires. It's a plan. You need the business startup plan. Also a business plan that resonates in what you are planning for. You cannot have a business plan. Our people are not used to business plan. They think you can just go open a door one day and begin to sell. One taxi na-ejighị GPS. Ọ ga-ebu gị gbaa ebe o kwesịrị ibu gị gbaa 20 minutes or gbaa 1 hour because o jighị adreesị.